Wow, happy wedding anniversary. 11 years in Tava for the Naga. You sure? 11 years in Juwebu better Naga. Look into my eyes. Nah. It's very good. 11 years, yellow papa, when I do no phone. Yesterday, about 5th of February 2022, Comelo Ahirino to Murotu one year, you will be all Webo, a 2 hour 9 view of my architect years. You want Negariana, won't quit you wine, you got to go. I got to go, Ozia Halagon and so go. I know where my kids in my care. Wait till I can see a man. Don't deny you went to go no go. Ka emeze une kitchen of way never known. Na nyagari ya so. Am sika woro hera we kede Chineke maka na Ifeanyi Nwosu erika-erika. Ayi blumiri buonko kanoria kanaru ike kana ifisi ike kana mkpesa so ya ka mu na ya na abụ na egidie. Odimma odinjo onye bakọrịsị ya mba ọgbaghalụkwa ibe maka ya na-atọkwa na-ese bata ndị be anyị ji wee si tọkata si tọfọ nke anyị ji se ese katakwara sefọ nke anyị ji tọ wee dasị Chineke nara ekene onye meere anyị dịka isokwa na anyị na-aṅụrị ọ ya dịkwara gị etu a testimony m na-enye ụnụ bụ na on the 5th of January 2011 ka anyị gbalụ nkwụ gbaa akwụkwọ ndị ọcha na 5th of February 2011 mụọ nwa nke izizi na 5th of October 2011. So if on 9 and 15 I didn't know. Mana testimony also na ogoda ono from no na arụ now. Bancroft Ben aje bo ezigbo mmadụ. Na nke ka ngola akwa kemgbe 2010. Na nke Bancroft ka ngola akwa na 2010. Wala akwa wee je honeymoon na Ghana 2011. Luo na 2022 de chetakwa na nnụrụ nwaanyị yellow papa ma ọrụkwa akwa Bancroft aka nkai Bancroft obiọma dịrị gbanwere nya na ego na ahụ m chere ego kịta Bancroft ị na-anwa ịchọwa Bancroft ọ nọ na Nicole Hall na Muwodofin mana na nke ikpeazụ ọ nọzi na ebe ọ na-agala ọnụ ebe ife na-eme ọ gbaratago Lekki na second toll gate ị na-anya n'aka n'ifu ebe ekwori Bancroft kụtọ a na-egwukwa egwu soro na ṅụrị ya ana m asị na nne ọ ya adịla anyị mma ọ ya adịla anyị mma ezigbo nwa anyị bikwa efere ka ahụ isekịta chọtakwa kpatatakwa ofu onye gị nwa wụrụ isi nwaanyị ịghọtago gbasapụ ihu ndị nna anyị ha merie ha bi n'udo ka m pụtakwa